Igbo ekene m unu, ekene m nwoke, ekene m ekene ihe na-ejeli Igbo ozi na mgbọsị nke tata na ozi anyị ji bịa bụ ozi ịmana onwe ha ya bụ ndị mmadụ jiri aka asị agọ na ọgọ na asị agọ na ọgọ na so nya bụ ụbọchị tata ya ji bịa peta maka anya bụ ife ndị na-ele ya n'ahịa ji ya na-egwu egwu n'ahịa abụ vidio wee likie na efere mba ụwa arịa na asị ka wetali onwe Igbo ka unu fụkwa na ya bụ ihe a na-eli ọhịa gwara ya mee ka ọ ya maka enweghị ihe alie ụfọdụ ndị ego ole atisa ezinụlọ ole agwụwe ndị mmadụ wayo wewe especially na TikTok mana si na ha na-agba afa asị gị na onye ọya anụ dị tata ka onye ana na ya na-ayọ abụrụ di ya ọ bụ na ọ bụrụ di ya gaa na ọ bụ na di ya gaa na ebe ife a na-agaghị na ihe ndị mmadụ ji eme n'ọdụ ahịa ka ha wee were nya bụ ihe wee na-achụrụ nwa nta ego ha biko achọrọ m ka unu soro m na-enye bụ vidio maka na asị na afọ ime na ala ekpuchi ya aka ma n'ụbọchị nke tata onweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ biko Igbo ndị ọma njem ọnụ solo kenene m ene ihe a ka unu fụ ihe a bụ afa ọ bụ na mma ala ọtụ taa mee ọ bụ na mma ala ọtụ mechie Jesus we're going to get to buy. Abuni ala lo le bi de la lo ta. Abuni ala lo la me, abuni man la lo la me tie. Ana gbe, to ni ala la. Na-ekwu eziokwu na-ekwu na nna anụ ọ bụ na queen ka ya eto ogologo meghe ọ bụ na ọma to ogologo mechie ka nọ ka ị nọ ọ bụ na queen ka ya eto ogologo meghe ọ bụ na ya dị eto ogologo mechie ọ bụ na ọ da ata ike ka nọ ka enu afọ ya ka nwete ba na-ebuso ya Facebook. Ali, ọ bụ na agba asịrị na eke ọka mee ọ bụ na ọ da agba asịrị n'ọlụ ka ịnọ. N'ọlụ ka ịnọ ọ bụ na ọma ntozu ogologo meghe
ọ bụ na Queen ejego n'ibe this ọ bụ na Queen ejego n'ibe this week mee ya ọ bụ na ka ejele mechie ka na-ejele awa na awụ ọ bụ ya ka awa na awụ virgin. Meye, open a boy virgin. No look in. I think it's not virgin. Oh, you're ekenekwa m unu kene nwoke kene nwaanyị kene ihe ejiri Igbo ozi biko na onisi na-echa video no nyela aka na subscribe kwa na this channel i subscribe cha gbe notification gị so like na enweta notification Bobble na IT the video for biko na anya bụ video bụ ihe anyị na-echa ọ na-ata amụ maka na nwata kiri arụga ji ihe arụga ya dị na nwata kiri nwaanyị ji ihe a eme ihe akaja n'ime ahịa dị nwa ya cha ihe n'anya aya cha ihe n'anya maka na mahụ ihe bụ sọsọ ajụjụ na-aja amụ sebika ekenekwa bụ Igbo niile kene ihe na-ejere Igbo ozi anyị enwere mgbe ọzọ